Gịnị bụ ịgọ ọfọ? Gịnị bụ ịgọdọ ọfọ? Gịnị bụ ịgọ mmụọ? Gịnị bụ ịgọdọ mmụọ? N'ala Igbo mbọsị bụrụ gboo, ịgọ ọfọ maọbụ ịgọdọ ọfọ maọbụ ịgọ mmụọ bụ usoro mmadụ ji enwe mkpebi na-agwa ndị mmụọ, na-agwa chi ukwu, na-agwa ndị nna nna ya fa, ndị obelivuru na fa nọ ya, ndị obelivuru na fa nọ around na-anụ ife ọ na-ekwu. Mgbe mmadụ na-ekwu ihe ọ chọrọ ka o mezuo n'ime ndụ ya, mgbe mmadụ na-ewepụ ife ọchọ ozi na ndụ ya ande n'okirikiri ebe ọ nọ, o nwere ife anyị na-akpọba ọfọ. O nwere ihe anyị na-akpọba ọfọ nke anyị na-eji obi anyị were nwee mkpebi na ọfọ a na ife ihe na-alụla anyị. Ọ dịsenụ mkpebi ahụ ị na-emere wee doku n'ọfọ gị, wee dobe ọfọ, wee sị na onye aba aka ji ọfọ. Mkpebi ahụ ị nwere n'ọfọ ahụ bụkwa ofu mkpebi ahụ ka ị na-enwekwe mgbe ọbụla ijikwu ha ọfọ. Nwoke ọbụla nọ n'ala Igbo ji ọfọ, nwoke ọbụla nọ n'ala Igbo nwere ọfọ, maka na mgbe ọbụla nwoke na-anyụ amịrị o ji ọfọ n'aka. Nwoke ọbụla nwere ọfọ. Ọ ya ka o ji abụ o nwere ife na onye eji were agwa, eji ekwubi okwu, eji were aga ọfọ, eji nzu aga ọfọ, eji ọjị aga ọfọ, eji mmanya aga ọfọ. Ịga ọfọ bụ ikwu bụ ife ị chọrọ na ndụ gị. Ikwu bụ ife ị chọrọzi ka o mee na ndụ gị. Ị na-agwa ya ndị mmụọ, ị na-agwa ya Chukwu, ị na-agwa ya ndị iberivu na fa ya emere gị ya. Ụfọdụ na-eme, ụfọdụ adịghị emezu. Ụfọdụ adịghị emezu. Ndị adịghị emezu bụ ndị adọrọ n'akara aka Igbo were bịa ụwa. Ọ ka o ji abịa ịgọcha ọfịs na nke a mere na nke a emelọ. Nke a mere na-adịghị na your destiny. But definitely nke ahụ dị na your destiny ịgọrọ n'ọfọ, igosi that acknowledgement, igosi that nkwenye aha ị kwenyere na ndị ahụ ị na-agwa okwu, maka ihe bụ ụzọ kwenye na ndị ahụ ị na-agwa okwu, na onye ahụ ị na-agwa okwu before ife ahụ ị na-asị ma ele gị wee bịa na mmezu. Ọ ya bụ na ị gọrọ ọfọ. Ọ ya bụ na ị nwere mkpebi. Ọ ya bụ na ị kpesara mkpesa. Ọ ya bụ na ị kwubiri okwu. No matter ife sọ gị mee n'elu ụwa anụnwa, the best thing bụ inwe mkpebi n'ime gị na ife a na aga m enweta ya, na ife a na aga m achọ ya, na ife a na aga m afụ ya. Kedu mkpebi ị nwelu ka ị na-eme ka anyị bịa mee? O nwere mkpebi ọ bụla ị nwelu iji wee bataba ọdịnala, iji wee mebe ife ọdịnala, iji wee waba ọjị, iji wee wetaba ọjị waba? Ka ị na-awa ọjị nọ ka ego ju na akaụntụ gị, ka ị na-awa ọjị nọ ife kwesịrị na m eme ka m na-eme, ego sorozie ya, fine, ọ manalị. Ị na-agọ once chọbagodu ka million dị na akaụntụ gị before ịgọkwa the second one. Ịga ọfọwo ife anyị kwesịrị na-eme is our obligation. Ọ ife ị kwesịrị na-eme ka ọ bụ. O nweghị onye ji gị ụgwọ na ya. Na ịwara ndị chi ebe nna gị ọjị, wara onye ụwa gị, jee ikwu nne gị, jee ikwu nne nne, jee ikwu nne nna gị, mee ife niile ime traditionally. O nwere onye ji gị ụgwọ na imere ife ndị a niile. Ịchọzie ka ị gakọwa alụsị mba, ị gakọwa alụsị mba na ị need ego much. Mana na ị mere normal tradition, o nweghị onye ji gị ụgwọ. Nobody is owing you. No spirit is owing you. But onye asụzi ụzọ gị, akara aka ga-enwe ike ịchake. Mmụọ niile nwere ike ị na-ewere gị iwe na-eme afa tụrụ ịga ọjị, tụrụ ịga ọfọ. Gị na fa enweghị ike ime gịnị? Ịnọkọnọta ọnụ ife ahụ iji were bịa ụwa enweghị ike ịbịa na mmezu. Ekenekwa m ụnụ. Voice of Ichooku remains my name.